Ndị Igbo setigo, asị m osetigo. Ndị Igbo setigo, asị m osetilo. Ebe ọ bụ ili nọ nwanne m, cheta ikwu n'ibe gị o, cheta ndị ụlọ gị ole. Asị m osetigo, ewo osetigo. Akụrụ ụlọ le, amara onye kpara ya lele, ewewewo. Asị m osetigo, chetanụ nwanne gị, ozu shiwishile onye ike nwanala o. Ndị Igbo setigo, asị m osetigo. Ịnọrọ Aba ngwale, asị gị cheta ụlọ le ịnọrọ ala Owerele, ndọma njem ọnụ, asị gị cheta ụlọ le ịnọrọ Port Harcourt le Christmas is coming lo, asị gị cheta ụlọ Ndị Igbo setigo, ịnọrọ na Lagos le Eko City Eko n'Ibaje, asị gị cheta n'ụlọ le, cheta ndị obodo gị, cheta ndị enyi gị Ndị Igbo setigo, asị m osetigo. Gaa nọrọ n'ala bekee America Europe and UK ebe ọ bụla ị nọ asị gị cheta ụmụnne gị cheta ha otu akpara isi le, ọ ga-enyere ha aka asị m otu akpara isi asị m ọ ga-enyere ha aka, ọ ga-etinye ha ọchị n'ọnụ nwanne m osetigo. Happy Christmas and New Year to come. Cheta ndị obodo gị Ndị Igbo setigo, asị m osetigo. Cheta n'ụmụnne gị ozi shiwishile enyi ka nwanne ala ọkamma na kanopi ọwụ ahụ ọma asị gị nye n'ihe mgbe ha dị ndụ nye n'ihe mgbe ha dị ndụ anyị gaa n'iri nune na kanopi ezigbo nwanne m ọma ịnọ n'ala obodo oyibo pounds and dollar ire otule, asị gị cheta n'ụmụnne gị cheta n'ụmụnne gị cheta ndị obodo gị Ndị Imo setigo, ndị Igbo le, asị m osetigo.